Ahịrịokwu kembụ, come carry your food. Bịa para nri gị. Bịa para nri gị. Elee ka na-ebidobere ebido ndị onyonyo nọ na aza na-eme mkpọtụ. Ọ gịnị? Gbarakwa na ọ bụ na nwere isi otu achọghị m itikishi ma otu. Nke abụọ, anọkwara m na-agara gị sị I'm hungry. Agụrụ aga m ewere aka ụtọ kwụsị ya. Ọnwụ agụrụ ji m, afọ m ama ọkụ. Ezigbo agụrụ ji m. Nke atọ, I'm feeling cold. Oyi tụwa m. Yakwanụ mmadụ oyi ọ chọrọ igbu gị egbu. Oyi akpụgbuole m ooo. Nke anọ, Box, please can you lend me your bus to travel with? Akpati, biko ị nwere ike inyekwa m akpati gị ma ewere mee njem? Akpati. Akụzichara m gị ihe taa. Adịkwa m sure sị nwere ihe ị mụtara. See you in our next class. Ka ọ dịbazianụ.